Igbo ekene m unu bụ ndị ọma ije eme ọnụ unu amago na ha eburugo onye ọchịchị ha chọrọ tụkwasịla anyị n'ọchị mana ka Chukwunna si alụ ọrụ ya ka Chukwunna sikwa na anọrọ ndị nke ya ọgụ ụmụ vidio nchọkwu unu na ebe nweta ebe Wike welu gọvanọ Wike Rivers steeti welu original result paper ndị INEC tụfuo n'ime ọhịa mana anyị ka na-Chukwunna na obele nwa dị ihe chọta anya bụ ihe obele nwa kwa na amaghị m ihe ọ na-achọ n'ime ọhịa wefe ebe ha tụfu the original result paper wee were nke ọzọ na-abụghị ya kpọọla anyị mana ịmago na ka Chukwu si alụ ọrụ ya agbakwana ka mmadụ si alụ mana ọ bụ na o si na dị ya na-ewetara unu ozi ya maka na asị m mgbasị gara aga na Naijiria atọpụgo ogoro gbara ọtọ maka na ka o si wee dị na anyị afụgo n'ọtọ ya Naijiria abụọ n'ike ndị anyị na-achọghọ ka ha were tiile anyị n'ọkwa na-emekwa na insist na ya eme ihe dị ya na gịnị ka ha na-akpụ ya na nwoke m ya abụrụla anyị onye ọchịchị mana m nwekwu gị ya na ọ bụghị onye ọchịchị ma ọ bụghị aka ntị na ụwa niile mana ọ bụghị ya win ị na-asị na ọgụ a win o nwe bụ na Igbo imeriri even mgbe nke Buhari meriri anyị maka ndị mmadụ si ju steeti na ma ndị na-amụ onye ma ndị na-afụ ọja ma ndị na-eme ihe da ifuge mana nke si na ya imeri onweghọ mmadụ pụta na onweghọ ndị pụta ya sị na ha pụta na steeti wee solukwanụ ụwa nwe aṅụrị solu mgbe ibu unu nwe aṅụrị ọ bụ sọsọ n'ime palọ unu kwunu na-enwe aṅụrị nna ya bụ ihe enwekwa ka ọ dị mana sị m unu necha vidiyo na unu fụ ka ya bụ ihe siwere biko unu ewe n'iwe anyị nọ n'izigbo enweta anyị nọgoro ebe anyị na-achọ ma na enweta naira amapụtago na bank n'ụtụtụ mana nsị ka memfo news a nsị ka m nye ya unu n'ọkụ tupu chi gwara na enụ vidiyo ka unu Imagine this form. Am I supposed to hold this form? No. Is this form supposed to be in my discretion? No. Or this form was found in the bush with our principal leading. So is it okay? Can you imagine? LP is having 99 here with a sign and a stamp here. You can imagine this form found in the bush. This is what we are talking about. We are not saying you should not give us who you can see it. It's been found in the bush, which is not supposed to be. A student found this EC84 in the book. Yes, you can see. Imagine election. Open the other one. Okay. Imagine something is going on and this form is in the bush. So which one are they submitting? This was the one that everybody saw. Everybody saw as their result in the polling unit. But at the end of the day, it's being thrown away. So this is what we are fighting for. God bless you. Please, we are not doing protests again. We are going back to our various homes. And God bless us to come out. And for the reason why you come out, God will give it to us in Jesus' name. Go and pray in your various homes. There's nothing God cannot do. What God cannot do does not exist. He will turn the heart of men to our favor. Our cry has reached heaven, and heaven has opened up to us. That is why we are seeing. We have never seen this kind of a thing before. As in broad daylight robbing us, it has never been done. So this time around, heaven has opened. You can say, I'm not supposed to hold this. Just like that, I'm not supposed to. But it's this one in the bush. So this is what we are talking about. God bless you all. Ihe ame na Rivers steeti abụghị ka isi atụ elekshọn mana anyị niile kenechacha Chukwu na ejikwa wee mee ya ihe wee dịkwa mma ghọtago mana n'ọbụna o si na dị unu afụgodo vidiyo a unu ekwetego na ihe ha mere ebe ahụ abụghị ihe ziri ezi mana Chukwunna anyị na-efe ya na-abụkwa ha ike ngwa na Igbo ka ọ dị ka anyị jee chọwakwa ihe anyị na-achụ tupu chi ejie